ezigbote nna anyị ukwu Oliver de Coke mgbe ọ na-agụ egwu ọ sị amụrụ nwoke amụrụ nwaanyị nwa bụ nwa. Ọhaneze ndị Igbo ndị ọma, ululu anyị ebe m taa, if you look around ị ga-ama na abịa chụkwara m na ka m kute nwa ọma ahụ. Ọhaneze onye awụ ezigbote nwa bịara ụwa, asị m eze mụọ m. Nwa bịara ụwa onwe onye ọ nara excuse si na ọ ga-abịa ụwa, ma ọ bụ n'aka mpa ma ọ n'aka mma, mana ọ na-amụọla nwa wụ nwa Chukwu. Onwe onye nwe nwa, mana ndị nwoke mana ndị nwaanyị onwe onye nwe nwa, ọ Chukwu nwe nwa. Ya ka ezigbote nna anyị ukwu Oliver de Coke mgbe ọ na-agụ egwu ọ sị amụrụ nwoke amụrụ nwaanyị nwa wụ nwa. Well, ọtụtụ okwu adị n'ụka mgbede unu cheta nwatakịrị nwaanyị a nke anyị hụrụ ebe ọ dị distress wee sị mba na anyị ga-amara ihe meghe na ndụ ya. Ọ dịka onye na-agba ọsọ, dịka onye akụrụ ihe dị n'ọsọ. Ọ na ị na-efolo bịa nso, ọ na ị na-efolo that time, ọ na ị na-efolo this page, ị ga-ama that video m posturu ebe anyị hụrụ ya jụọ ya onye nwe nwa. Kọsọ ọnụ a na-anụ akụkọ na onwe ndị na-ezu nwa ndị ọzọ gaghịrị jiri mere ihe na-adịghị mma, but olee otu isikwuru nwa na-epi ime ọhịa. Anyị ajụwa ese jigide nwetakwanụ the royal story. Ọ ya nwe nwa. I am here to certify that ọ ya nwe nwa. And unu lekwe n'anya ebe anyị nọ taa, mgbe m bịara ji unu nwatakịrị nwaanyị si unu biko, due to lack na-eme some people ji enwe suicidal thoughts. Ọ bụ na onye nọ gị n'akụkụ anọkọtala gbuo onwe ya, chịrị ụdọ gbuo onwe ya, ma ọ ṅụọ ihe na-adị mma n'ahụ poison, nwụọ in order to escape the realities of this life, ka ọ nwụọ. Because to them onye nwe ahụ ka mma, all due to suffering some trauma, nke ndị ọcha na-akpọkwa depression. You understand? This young lady has been depressed, but through you, we have been able to revive her. Ilezi anya na ihe, you should go there. Ị ga-ahụ na enwego improvement na ihe ha na-ere ya nwa na according to them ọ ga-ebido zụwakwa fruit jiri na-akpọsakwa ebe a. Ihe a wee ebe mmanya na anụ na-eghe akara, but ile anya ha enwewela azụ, nwewe bread, nwewe a lot of things, nwewe buns and granuts. And ihe anyị na-ekpe ekpere sị biko ọ na ego ga-adị ka ha ka ha kụọ ihe ebe a, ka ha kụọ ihe ebe a maka mmiri ịcha ka ihe awụcha umbrella. Ya nwa na onwe enwe dị phone, not even no phone. Ana m akpọli ya, enwe m ebe m na-akpọ ya, ya nwekwe n'ebe ọ ga-akpọ m. Ọkwa m gara ma echeta si na o nwere project, human project Chukwu na-arụ ọrụ ya. Anyị asị na a ga-arụ ọrụ arụrụ ya n'isi. Nne anyị kwuole m too much. Kedu otu ime? Kedu ihe nwekwere n'egwu a? Bịa nso biko, echọrọ m ka ị welite olu gị. Welite olu gị gwa ndị Igbo kedu kelee ndị Igbo na nke ha na-emekwa ọzọ, kelee ụmụ Igbo. Ọhaneze ndị m na-ekele unu nakwa unu mere m ebe unu nyere m aka mee tikwa aka na biznes m. So ebidogo biznes na ka ihe gịnị na gị nke ị na-ere? M na-ere bread, na-ere akpụ. Na-ere akpụ? Ma granuts, ma buns. Okay, beta ahụ m akpụ ebe a. Okay, butebe akpụ gị. Okay. Ị na-ere bread na buns na azụ. Baka ụgwọ nwe azụ. Okay. Bread na buns na akpụ. Akwa na-agara gị? Na-agara gị, Okay. Ụmụ Igbo ndị ọma, ọhaneze ndị mụrụ nze mụọ nzọ, ana m ekele unu n'ihi na ọwụ maka m, ọwụkwanụ maka ya onwe ya, mana ọnụ unu nwere ọmịiko banyere nwa amụrụ ọhụrụ, nwa na-ama ebe ala nọ rụọ, nwa na-enwe ihe ọjọọ nke o mere, ya wepụ unu na-emere. So m na-arịọ unu si biko tinyekwuoro na ya aka ka ọ hụ na ọ dị enough, at least ka ọ kụta ihe gbamgbam ebe a, kụchi ebe a maka mmiri. Akwa unu ga-akụchili ebe a
ndị landlord unu ga-enye unu nsogbu ọsị unu kụọ oge unu kụọ ya unu na-akwụ ụgwọ ebe akụ free oke ebe ha nọ ya free so ihe anyị na-arịọzi iwu ka akụta ihe gbamgbam a akwụọ ihe gbamgbam foonu enyere m gị nọmba since enyere m unu nọmba unu akpọtụbeghị m because azụbe foonu nsogbu ha dị ebe m na-abịa ana m abịa ya na achọrọ m na God nwere projekti ọ na-eme na ndụ nwa ndị ọ ga-arụ ya ruo n'isi njedebe ma na-arịọ ụmụ Igbo biko ihe awụ nwa unu agaghị ahapụ ya unu elekwele anya lekwasị nwa anya na ọnwụ nwa bịara ụwa onwe ọma aka nri na aka ekpe ọma elu na ala biko nyere nne ya udo jisi ike nụ agwa onwe ebe ọzọ iji ọsọ akwa ịnụ ebe a na imewe biznes gị at least gị na-esave tupu enwe ego gị take care of yourself mgbe o ji dịrị gị na mma you can go back to school, isn't it? All right, jisi ike nụ. All right.